ngọpụ bụ otu ihe a na-eme n'onwe anyị oge niile ma ọ bụ ndị mmadụ oge anyị na-achọghị ịnabata eziokwu. Mgbe a pụrụ ime ndị a ka ọ karịa dị mma, adịghị m ekwu maka oge ndị ahụ anyị na-apụghị ichekwa ihe. Ana m ekwu maka oge ndị ahụ anyị na-eme ihe ndị ahụ n'ihi na anyị apụghị ime ya, ọbụnadị oge anyị nwere ihe anyị kwesịrị iji wee mee ya. A na-enyekwa ndọ na apụ mgbe a bịara m ife Chineke. Ma Pita nke abụọ isi nke mba amaokwu nke atọ, Kraịst sị na Chineke nyewe anyị ikikere ya n'ime Kraịst iji wee mee anyị ka anyị bụ ndị dị ka Chineke. Ka anyị bụ nwa n'eziokwu, Chineke nyere onwe ya nwa ya iji wee nye anyị nye anyị ikikere ịbụ ndị nke ya. O mere ndị a niile ka anyị bụrụ ndị ga-adị ka ya. Ọ bụrụ na nke a bụghị ebere, amaghị m ihe ebere bụ. Ana m akwado gị ka ị ga-eta ntị dịka onye ọzọ atụrụ Kumuyi ga-agwa anyị zi anyị ụzọ iji wee bụrụ ndị nke Kraịst. Setan wee sị, unu agaghị anwụ. Na amaokwu isii, nwaanyị ahụ wee mee ka o wee anya ahụ wee hụ osisi ahụ dị mma ihe oriri, na ọ bụkwa ihe na-agụ anya agụ ile. Ihe a na-achọsi ike ka osisi ahụ bụkwa ime ka mmadụ nwee uche. O were ụfọdụ n'ime mkpụrụ ya rie, o nyekwara di ya tinyere onwe ya, o wee rie. Nke a bụ ka ihe kewapụrụ Adam na Eve n'ebe Chineke nọ. Nke a bụ ihe kewapụrụ ụmụ ha niile, Cain, Abel, kewapụ ha n'ebe Chineke nọ. Nke a bụ ihe kewapụrụ agbụrụ niile nke mmadụ ekere eke n'ebe Chineke nọ. Mmehie bata. Nke mbụ, mmehie na-eweta nkewapụ n'ebe Chineke nọ. Okwu Chineke mere ka ọ pụta ihe sị, mmehie unu, ajọ omume unu, njehie unu ekewapụwo unu n'ebe Chineke nọ. Ọ bụghị naanị nke abụọ, ekwensu na-eke ndị mmehie agbụ na-amaghị Chineke. Ha echegharịghị, ha nyere mkpesa. Ịhụwo mgbe onye nwaanyị na-asị, achọrọ m igosi gị obi ebere, achọrọ m ịgbaghara gị, achọrọ m ịgbanwe ndụ gị. Ọ bụrụ na ị nabata wee rịọ arịrịọ, wee kpee ekpere, wee chegharịa, mgbapụta ga-eru gị aka, nzọpụta ga-erute gị, obi ebere Chineke ga-erute gị. Ma ọ bụrụ na ị bịa nye mkpesa, ọ bụghị ụta m, ọ bụ ndị Filistin mere m ka m mee nke a, inye mkpesa n'ihe niile onye nwaanyị na-ekwu, lee ebe ị nọ, gịnị mere iji mee nke a, lee ihe mere ihe ji oche ji mee na ndụ gị. Ọ bụrụ na inye mkpesa, mgbe ahụ ekwensu ga-eke gị agbụ na-amaghị Chineke na ihe ọjọọ na ntaramahụhụ na nrịanrịa. Ma ọ bụrụ na esi onye nwaanyị, enweghị mkpesa, enweghị m ngọpụ, emehiewo m, emere m ihe ọjọọ, ihe niile m na-arịọ bụ obi ebere gị. Obi ebere ga-erute gị aka, mgbaghara ga-erute gị, nzọpụta ga-erute gị n'ebe ahụ. Mgbe ahụ ihe ọ lụpụtara, ihe a mere nke kewapụrụ ha n'ebe Chineke nọ, ahụhụ ya na mmehie so bịa megide Chineke. Gịnị ka ị chere banyere ahụhụ niile anyị na-ata n'ime ụwa taa? Ahụhụ a niile agaraghị abịa ewezụga na ekewapụrụ mmadụ n'ebe Chineke nọ. Taa onye nwaanyị chọrọ ịgbazi ihe niile mebiri emebi. Onye nwaanyị chọrọ ịsị, gịnị ma eji na-ata ahụhụ, gịnị bụ nsogbu a si bịa? Ọ bụ n'ihi nkewapụ a n'ebe Chineke nọ. Ugbu a bịa ka etighachi gị n'ebe Chineke nọ. Ana m ekele Chineke n'ihi gị, n'ihi ihe dị mma ga-eme na ndụ gị dịka ị na-elụghachite n'ebe Chineke nọ n'aha Jizọs. Ugbu a leenu ihe ha nọ na-eche. Nke mbụ bụ na ọ bụ otu mmehie, n'ihi ya naanị otu mmehie, ọ dịghị ihe ọ ga-eweta. Leekwasị, ọ bụ mmehie dị ụtọ, rie ya, ị ga-ekpori ndụ na ya. Ha wee chee kenyetu di ya bụ Adam, ọ bụ mmehie ha kere eke, ha kere ya n'etiti onwe ha. Ha wee sị, nke a agaghị adị oke mkpa, ọ bụ ntakịrị mmehie. N'ihi ha chere otu a, nke a bụ ihe mere ha ji banye ihe ha banyere. Ha dị nta, ọ bụ ihe nzuzo, ọ dịghị onye ga-ama. Ọ n'etiti mụ na gị, anyị mee nke a kpuchie ya, ọ dị mma.
ọ bụ ihe a tụnyere izu ya. Ekwensu Setan tụnyere izu ya, agwọ ahụ tụnyere izu ya, sị gịnị mere naghị eri ya, ọ dịghị ihe ọ ga-eweta. N'ezie unu ga-abụ ndị maara ihe, a ga-emepe anya unu ga-abụ ndị maara ihe, mara etiti ihe mma n'etiti ihe ọjọọ, ọ ga-enyere unu aka. Ekwensu tụnyere ihe izu ya. Ọ dị ndị mmadụ taa, ha na-ebi ndụ na mmehie yiri ibe ya, nke ekwensu tụnyere ihe izu ya, ndị mmehie tụnyere ihe izu ya, ndị agbata obi tụnyere ihe izu ya, ha wee banye na mmehie yiri ibe ya. Dịka anyị nụworo maka ụzọ n'okpuru nke na-eduba na mmehie, ọ dị ka ụzọ na-achị achị. Nke mbụ, ọ na-amalite n'inye ngọpụ. Mgbe anyị na-enye ngọpụ, ọ na-eme anyị na-adakpu na-akpụ obi n'ime mmehie. Ọ dị ụzọ atọ nke na-eduba ebe a. Nke mbụ bụ mmehie nke ekwensu na-eweta, nke na-eme ka ekwensu na-achụ anyị. Nke abụọ, ọ na-eme ka ihe a na-achị anyị na-eme ka ekwensu na-ebi ndụ n'ime anyị, na-eme ka ekwensu na-eweta agụrụ ime mmehie nke igbu mmadụ na ibibi anyị. Nke atọ nke anyị na-anọwụ na anyị na-enwe ike n'ime Kraịst iji wee guzogide mmehie na iguzogide ekwensu. Ka anyị gaa n'ihu na-amụtakwa ọzọ. Wee bụrụ mmehie na-ekewapụ. Otu mmehie ahụ, iseti aka ha were mkpụrụ ahụ nke onye nwaanyị sị unu erila ya. Otu mmehie ahụ wee ghọọ mmehie na-ekewapụ. Ma ndị mmadụ mee ya taa, ha sị ọ bụ naanị otu mmehie, aga m eme naanị nke a, agaghị m eme ọzọ. Otu mmehie ahụ wee kewapụ ha n'ebe Chineke nọ. Nke abụọ, ọ bụ mmehie dị ụtọ. Ha sị nke a dị ụtọ. Nke a bụ ihe Samson na-eche mgbe o mere ihe o mere. Ọ sị nke a dị ụtọ. Nna ya sị ọ bụ ọ dịghị onye anyị ọzọ ị hụrụ na obodo anyị a niile n'ala Israel, na ị ga-akpụchere nwaanyị Filistin a, hapụ m aka, ọ dị m mma. Nke a bụ mmehie dị ụtọ. Ọ dị ọtụtụ ndị mmadụ taa, ha mee mmehie taa, ha mee ihe na-ya adịghị ka ọ dị ha ụtọ. Mmehie dị ha ụtọ wee ghọọ nke na-akụji ha aka, wee mee ka Adam na Eve tụfuo ike. Taa ọ na-anapụ mmadụ niile ike. Ọ bụ na na-eme mmehie na nzuzo, isi ọ bụ ntakịrị otu mmehie, ọ ga-ekewapụ gị n'ebe Chineke nọ. I wee na-asị ọ bụ mmehie dị ụtọ, ọ dị m mma, na-enye m mmasị, ana m ekpori ndụ na ya, onye ga-anapụ m nke a? Otu mmehie adị ụtọ wee ghọọ mmehie na-eme ka anapụ gị ike na ndụ gị. Mmehie kere eke, Adam na Eve kere ya n'etiti onwe ha. Ọ dị ọtụtụ ndị mmadụ taa, ndị nwoke na ndị nwaanyị, ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-eke ya. Nyetụ m ya ka m nyetụ nke gị. Mmehie kere eke wee ghọọ mmehie na-egbu egbu. N'ụbọchị unu riri mkpụrụ a, ha ga-anwụ. Wee ghọọ mmehie na-egbu ọnwụ. Ya mere mmehie bụ ihe ọjọọ. Ka bụ ihe mere mmehie ọ bụghị ihe ị na-azọba ụkwụ na ya, ọ bụrụ na ịbanyewo na ya. Nke a bụ ihe kewapụrụ gị na Chineke. Nke a bụ ihe na-anapụ gị ike na ndụ gị. Taa onye nwe anyị, dịka ị na-akpọghachite onwe gị n'ebe ọ nọ, ọ ga-ewepụ ihe niile mmehie wetara na ndụ gị n'aha Jizọs. Anyị nọrọ n'ebe ahụ na mbụ na-agba ọsọ na-agbalịsi ike iguzogide ọnwụnwa, mana ịdị na-agba ọsọ iguzogide ndọlị ahụ pụrụ ịkwụsị taa. Ndọlị ahụ ga-akwụsị taa. Chineke na-enye anyị ikikere pụrụ iche. Ikike ahụ na-amalite site na nzọpụta. Ị nwere ike n'ebe ahụ na-ege ntị, na-ajụ onwe gị ajụjụ, na-ajụ ma ịsarigo ma ọ bụ n'ezie ikekwa ma ị nwere ya. Ana m anabata gị taa ka gị na Chineke wee mezie. Biko soro mkpe ekpere a. Nna, lete m, achọrọ m enyemaka gị. Apụghị m iso gị n'onwe m. Achọrọ m gị, ikikere gị, inyere m aka ịhụ gị n'anya, na-anabata amara gị. Ana m esi na mmehie m wee tụgharịa na-agakwute gị. Onye nwe m, ana m arịọ gị ka ị gbaghara m, ka ị nabata m, wee mee obi m ka ọ bụrụ nke dị ọcha, ka m nwee ike soro gị, ka m dị ka ị kwesịrị ịchọọ m. Ahụrụ gị n'anya, ana m ekerekwa gị n'ihi na ịkwụ ụzọ hụ m n'anya. Ekwu na Jizọs nwụrụ n'ihi m, ọ nwụrụ ka ọ zọpụta m, wee bilie n'ọnwụ iji kpọbata m n'ime gị. Ana m ekele gị n'ihi na ama m na ị nabatawo m, ama m na ịzọpụtawo m. Amen. Ana m anabata gị ịga n'iru kpere onwe gị ekpere.
gwa Chineke ihe niile, kwere na Jizọs bụzi onye nwe gị na onye nzọpụta gị, ọ ga-enyere gị aka. Ọ chọrọ ka gị na ya soro. Onye ọzọ atụrụ Kumuyi na-abịa ugbu a n'ikikere nke Chineke nke jupụtara n'ime ya, ikpere anyị ekpere na anyị ọchịchị obi anyị niile, onye nwa ga-eme anyị ka anyị nwere onwe anyị. Ọ na-abịakwute gị ugbu a, obodo ị nọ, ọ na-erute gị aka ugbu a, ọ ga-emezu. Ngwa ngwa ịsịrị ekweere m, a ga-eme ya. Mgbe e kwuru emeni nke ikpeazụ, ilee onwe gị anya, ike na-aba na ndụ gị, welie aka ha elu, tụkwasị aka gị ebe nsogbu gị nọ, ka ihe ịrịba ama abata na ndụ gị. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi anyị maara ebe na-apụrụ ime ihe niile, ihe mmadụ na-apụghị ime na ndụ anyị. Anyị ma n'ebe nọ n'abalị a apụrụ, anyị ga-eme ya n'aha Jizọs. Onye nwe anyị na marịọ ga-emetụ mmadụ niile aka, tụgharịa ọnọdụ niile, weta ike nnapụta ọgbụgbu a si n'ebe nọ, ka ọ paa n'ọnọdụ niile egosipụtara n'ebe a n'abalị a, n'ebe niile na mba niile n'aha Jizọs. Onye nwe anyị na marịọ na isi mgbaka ahụ pụta n'aha Jizọs. Ihe oke ahụ ana m enye iwu ka etijie gị n'aha Jizọs. Anya kpuru isi, maọbụ otu anya, maọbụ anya abụọ akpụrụ isi, maọbụ ihe inyo gị, ka onye nwanyị metụ gị aka ugbu a, mepee anya ndị ahụ na-anaghị ahụ ụzọ n'aha Jizọs. Ihe ọbụla zara aza n'olu, n'azụ, n'afọ, n'ụkwụ, ebe ọbụla ana m enye ihe azụza pụta n'aha Jizọs. Na m ekpe ekpere na ụkpụ ndị gbawara agbawa, ka a hazie ha, ka a gwọọ gị n'aha Jizọs. Mkpọnwụ arụ, ana m ezipụ ike Chineke n'ebe nọ ugbu a, bilie gaa ije n'aha Jizọs. Inwe ana m arịọ maka ndị ntị chiri na ndị ogbe, metụ ha aka ugbu a. Mmụọ ogbe pụta. Onye nwe ana m arịọ, nye ha okwu na-enweghị mgbochi, n'ihe ịrịba ama na-enweghị mgbochi n'aha Jizọs. Ọrịa apụghị ịgwọ agwọ dịka ọnya kansa, ana m asị gị pụta ka agwọ gị n'aha Jizọs. Ụkwara ume ọkụ ka agwọ gị n'aha Jizọs. Nrọ abalị ndị ahụ niile mmụọ ọjọọ na-eweta, ka a napụta gị n'aha Jizọs. Enwe ana m arịọ mmadụ niile site n'okpu isi ha ruo n'ọbụ ụkwụ ha, akụkụ niile arụ ha, ebe ọbụla ha nọ, n'ụlọ ọgwụ maọbụ n'ebe a na-agbasa ozi, maọbụ na mgbakọ ọbụla, maọbụ na mba ọbụla, maọbụ n'ụlọ ọbụla, ana m ezipụ ike gị ugbu a, nye ha nwere onwe n'aha Jizọs. Onye nwe anyị, anyị ekele gị, kelee gị n'ihi ịgwọwo, kelee gị n'ihi nnapụtawo, kelee gị n'ihi mgbapụta, kelee dere gị na mmetụ aka ogbugbo nke site na Chineke, emewo ya n'aha Jizọs. Ka enwee ime ka o guzosi ike ebe niile ugbu a n'aha Jizọs. Emewo ya, emewo ya. Lee onwe gị anya ugbu a, tinye ọlụ n'okwukwe gị, tinye ọlụ n'okwukwe gị. Ihe pụghị ime na mbụ, mee ya ugbu a. Onye nwe anyị agwọwo gị. Ọ bụrụ na ị were ndụ gị nye Kraịst, ịchọ ka e nyere gị aka dịka gị na Chineke na-aga, biko sonyere anyị na gclm.org/connect. Anyị nọ ebe a maka gị, anyị ga-enyere gị aka, anyị ga-akwadokwe gị. Ọzọkwa, biko soro anyị ka erute anyị site na ebe nzisa ozi anyị dị iche iche nke a na-ezisara ndị ọha. Ọ bụrụ na gị soro anyị wee zie ozi a site na inye ya ndị enyi gị dị iche iche, onye nwe ga-agọzi gị. Anyị ga-alata ugbu a, biko gbalịsie ike hụ na isonyere anyị n'ọgbakọ ọzọ nke GCK.